makes the difference. Just they embarrass me, oh. I like it, oh. I like the way you they lead me, oh. Promotion everywhere, contract everywhere, plenty money everywhere. Cause you they lead me every day. I say I like it, oh. I like the way you they lead me, oh. China Dubo, Dubo Dubo, China, you are taking me higher. Camera down here, Jesus Christ,
Chineke ga-abụrụ onwe m anya m abụọ ga-ahụkwa ya ọ bụghịkwa ga-alọ Chineke onye okike na onye mgbapụta nke mmadụ niile, anyị na-arịọ gị ka inye anyị na ndị niile nwere n'ime okwukwe ezi ihe nketa niile nke nzọpụta nke sitere n'ahụ na mbilite n'ọnwụ dị ebube nke ọkpara gị bụ Jizọs Kraịst, ka n'ụbọchị ikpeazụ mgbe ị ga-ekpokọta ihe niile n'ime Kraịst ka anyị na ha wee nwekọrịta mkpa gị niile n'uju. Nke a bụ arịrịọ anyị site n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị na onye mgbapụta anyị. Chineke onye ebere na onye nwe ndụ niile, anyị na-eto gị n'ihi na ikere ụmụ mmadụ na oyi gị a wee na-egosi eziokwu gị n'ihe gị. Anyị na-ekele gị maka ndụ ọrụ gị bụ Sir Christopher n'ihi ịhụnanya na ebere nke ọ natara n'aka gị wee gosipụta ha n'etiti anyị. Nke kasị
anyị na-aṅụrị ọṅụ n'ihi nkwa nke e kwere site n'oke amara gị nye ndị oru gị niile, ma ndị dị ndụ ma ndị nwụrụ anwụ, na anyị niile ga-ebinye ọzọ n'ọbịbịa Jizọs Kraịst. Anyị na-arịọ na mgbe ndụ anyị ga-agwụsị, anyị na nwanne anyị nwoke ga-enwekọ ọhụ ụzọ zuru oke mgbe anya anyị ga-awụ iru gị n'ime otu Jizọs Kraịst bụ onye nwe anyị. Chineke nna nke pụrụ ime ihe niile, ekele dịrị gị maka ndị ọrụ gị Sir Christopher, n'ihi na esiri na ọnwụ onye ezi omume bụ ihe dị oke ọnụ ahịa n'anya gị. Dịka ọ rapụrụ ụwa ahụ nke a, nyere anyị aka bụ ndị dị ndụ iji si ike ma hụ na anyị ketara oke na nwa ebi ebi nke gị na mgbe ikpeazụ site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Biko kabara gị ọtọ abụ ọma 1942. Amen.
na Christ Jesus.
bụrụ onye na-agba ọbata n'ebe udo na-adịghị udo adịghị maka etu esi ekwu okwu na etu o si eme ndụmọdụ na-agụ ibe ndị mmadụ na-ekwu maka ya n'ọgbakọ dị iche iche agaghị kọmiti omemiti ọgba aghara dị asị na ọ batara n'okwu ole na ole na-ekwe ekwu onye a na-ebunye Chineke kọnticha ya ga-ema na-ebunye onwe gị elu ka a ga-asị na onwezi onye dị ka gị. A na-ekele Chineke onye dị ndụ 74 years is not 74 days of year of weeks. Igbo 70 Chineke ọ ga-ama na-emezi nnukwu akwasị na ọmụmụ 70 years of ọmụmụ ana m ajụ haleluya ọ ga na-emezi n'obi ma ọ bụrụ amen adọpụtara ife tụpụta ụmụ nwee ụmụ ngọzi Chineke nwee ebe ụmụ ya ga na-echere ndo Chineke emechaghị ihe ọ bụ ime ụmụ ndị Arab Evangelical Christian Oraukwu ebe a ọ bụ dia petro ndị brigade ebe ọ ga-abụba ndị na-ebe niile patron here and there, chairman here and there, in the church especially ka Chineke nara otuto n'aha Jizọs. Ọ masị Chineke ugbo ana m agazi excitement nwere maka na o nwere onye ga-abụta afọ ebe excitement kama nke ebe aka gaghị echefu ikele ekele nye Chineke dịka nwanne nwoke bishọp of this diocese onye nyekwara anyị ohere ịnọ n'etiti ụlọ taa. Ndị ụkọchukwu ndị eji ndị Oraukwu unu nwere ndị ụkọchukwu Archdeacons wee gbadapa ma ọ nwere ihe na-enwere adịnọ ọ dịzị ka onye Oraukwu maka na next week aga m abịakwakwa na chọọchị maka na ndị ụkọchukwu na ndị Archdeacons n'ụlọ ka ọ ha arapụ m aka o nwere ebe m ga-ejibe isi ụka na-ekele ya ma n'ose ma mere dode ma ndị nwoke James arụkwakwa na chọọchị ya ndị ọrụ dị otu a na-adị mkpa o nwere onye ọrụ ga-alọta ihe nwere ike ga-akwụ ọrụ taa. Amen. Hallelujah. Ya, itu kok Mose, benar Mose, ya, benar, punya nakal itu dia mau berbuat. Haleluya. Oh, kok hukum di bawah dan sebuah kok ini apa semua, ikan di sini. Kamu ebe ga-ejide isi okwu ebe anyị kpọta ụbọchị n'obi biko echefukwara isi okwu a Timoti nke abụọ isi nke anọ ndị night ekele m ụlọ ọkụ onye otu unu light and lady gallant night and lady God bless you in Jesus name. A na-abụ na-afụ unu obi a na-atọ ụtọ oh, night na-abụ nwa ebe a ebe ahụ night adịba ịmasị ọsọ night na mana ndị night dị taa adịghị ibe o nwere ibe mere ịdị active when you are light mana ọ bụrụ na ọ maka ndị akwakọta nke dị ikwu mmadụ ole na ole Chineke na-ele anya ebere night. Congratulations, thank you very much. God bless you. 2 Timothy
4, verse 3 and 4. 2 Timothy 4, 3 and 4. N'ihi na oge ga-adị mgbe ha agaghị anagide ozizi ahụ nke na-enye ezi ndụ, kama ebe ha nwere ntị na-akọ ọkọ, a ga-ekwukasị ndị ozizi ya onwe ha dịka agụụ ihe ọjọọ nke aka ha si dị. Ha ga-ejigharịkwa ntị ha ka ha ghara ịnụ eziokwu, ma ha ga-ejehie ṅaa ntị akụkọ ilu. Isiokwu mbụ, ozizi ahụ nke na-enye ndụ. Ịṅa ntị ozizi ahụ nke na-enye ndụ, kama ịṅa ntị akụkọ ifo. N'ihi na mgbe ụkwụ gị ma ọ bụrụ na ụmụ obodo ndị ahụ bụ ndị na-ahụ n'anya, ọ bụrụ ndị adịghị egosi ya, ọ bụrụkwa na ụmụ na-ekele naanị ụmụnne unu, gịnị ka unu na-emekarịa ndị ọzọ? Ọ bụ na ndị mba ọzọ adịghị eme otu a. Ya mere unu onwe unu ga-ezu oke dịka nna nke eluigwe. Haleluya! Unu si ikpe okwu maka ndị iro. Pọl kpalịa na Romans chapter 14. Ọ sị gị onye iro gị na-akọcha gị, gị gọzie. Ọ na-akọcha gị, gọzie.
the president of National Science. Thank you very much. Time. God bless you. I can understand what you mean. Ndị na-ebe aka na ọkpụrụ n'afọ n'otu n'otu mana ọ ga-edebe maka ebe ọ ga-ekwesị ekele eleghị anya ha ga-enwe ike n'ikele otu esi ekwesị mana anyị na-asụ nnọọ na Saviour's Parish unu nlesi anya n'ebe a before ịbara America so see na this church because ọsị Chineke n'ebe a ile anyị ga-abụ na chọọchị a ọ bụrụ nwere ebe nwere ụdị chọọchị a na the entire diocese
ọ ga-ebu Chineke bụ ihe ibu ugbu a gaba. Ị gaghị arapụ ya aka ma ọlị. Chineke dị ga-enye ya amamihe zuru oke, ebe ezi omume ịkpasi ya dịka uwe, wepụ ya ihe dị iche iche, ọbụla ga na-eweta mkpasi ime. Onye nwanyị lekwa ụmụ ya ụmụ n'ibe ebe n'iru gị, ekwela ka ha zọhie ụkwụ mgbe ọbụla, wee ka ha na-echeta ịbụ Chineke mgbe niile. Adịghị aka n'ihe ọbụla dị mma wee ka ọ gaa nke ọma. Ekwela ka ekwensu bata n'ezinụlọ ha n'ụzọ abụghị ụzọ, ịkwasị ha ike gị dịka uwe onye obi ebere. Ọ bụ na ha lere anya n'elu banyere nta ha n'olu ha zaa n'ihi na ikwere nke a n'ọkwa. Otuto na nsọpụrụ na-efe gị Chineke n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Amen. Chineke gọzie unu, chebe unu, onye nwere ebe unu na-ada na-eto mgbe niile, ugbu a mgbe niile. Amen. N'afọ Saviour's Parish, n'afọ mmadụ niile bịara n'ebe a, ife ahụ onyinye anyị nyetara ka anyị wee kwado nke nsogbu akwamozu. Ọ bụ n'afọ ndị be Mbajekwe niile na-asị mmadụ niile bịara ebe a nọ. Ana m ekele nne anyị bụ bishọp. Anyị na-ekele gị ekele arụchi nne. Otu a ka anyị si na-ekele ndị ụkọchukwu niile bịara dibịa nọnyere anyị n'eziokwu n'eziokwu. Obi anyị na-efegharị n'egwu ọnụ dịka anyị na-ahụ unu. Anyị mata n'ezie n'ezie na nwata anyị nwoke ọ dịrị ya ka ọ dịrị ya n'ụbọchị taa, mana n'ime ihe niile anyị na-enye Chineke ekele. Anyị na-asị unu biko nnọọ, anyị na-ayọkwa sị ka Chineke onye pụrụ ime ihe niile, onye lụrụ unu n'ụzọ niile unu si wee bịa bitere unu n'udo na ọṅụ, ka Chineke kwere unu n'udo na ọṅụ unu ga-ana n'aha Jizọs. One night in Christ, directly come n'aha Chineke onye kere. Directly come n'aha Jesus Christ onye kere. Directly come n'aha mmụọ nsọ edoghị nsọ. Please be care, please be good, God. I will be given paradise. Then it's such an Amen.
Come
arụ nwanne anyị Christopher nke nwụrụ nye n'ala aja ara aja. Ntụ lara ntụ. Amara ya nara ọlụ ịhụnanya anyị nke a. Ka anyị niile wee na-echetakwa ọnwụ ebe anyị na-adị ndụ, na-ehụtakwa ndụ ebe anyị na-anwụ. N'ụbọchị ikpeazụ nke ndụ anyị ka anyị soro n'ọnụ ọgụgụ ndị ga-aba n'ọṅụ nke mbilite n'ọnwụ site na Jizọs Kraịst onye anyị. Amen. Onye nwe anyị mere anyị ebere. Kraịst mere anyị ebere. Onye nwe anyị mere anyị ebere. Nna anyị nke bi n'eluigwe, ka aha gị dị nsọ, ka alaeze gị bịa, ka eme ihe ị na-achọ dịka esi eme ya n'eluigwe, ka emekwa otu ahụ n'ụwa. Nri taa nke ga-ezuru anyị n'ụbọchị taa, gbaghara anyị ihe ọjọọ niile anyị mere, otu anyị nwa si ụgbọ ndị mere anyị ihe ọjọọ, edebela anyị n'ime ọnwụnwa, ma dọpụta anyị n'aka ajọ ihe, n'ihi na alaeze bụ nke gị na ike na otuto mgbe niile. Amen. Ngọzi na-adịrị ndị nwụrụ anwụ bụ ndị ga-anwụ n'ime onye nwe anyị site n'ugbu a. Ka ha wee si na ndọgbu niile ha dọgburu onwe ha n'ọrụ zuru ike. Ekwenyere m na m ga-ele ịdị mma Jehova n'ala ndị dị ndụ. Inye aka ịdị n'aha onye nwe anyị, onye mewere eluigwe n'ụwa. Ngọzi dịrị aha onye nwe anyị site n'ugbu a wee ruo mgbe ebighị ebi. Nna na ọbara na mmụọ nsọ dị n'etiti unu binyekwara unu ugbu a na mgbe niile. Himself to regular church attendance and to active participation in the life and work of the Anglican Church upon unchurched hands and places. He promised to commend the gospel of Christ by what he was, what he said, and what he did for others, and to use the order of knighthood of St. Christopher as a means of keeping others informed of the mission of the church in this country and in the world. Sir Chris Mbajekwe lived up faithfully to these pledges while on earth. He has fought gallantly as a knight. It is our prayer that the good Lord will give to him that crown of glory promised to those who have fought and finished the fight in the faith. Rest in perfect peace, our brother knights.